ọbụrụ nwa ga ngwa daalụ rinne na ndị be anyị ọ bụrụ ije mere n'udo dị onye na-amaghị iwu nsọ obodo ga na-ekpere gị ikpe ije isi na Igbo kachasị asị gị ngwa jee mee omenala je wụọ iyi ụfọdụ n'ime ha gbabazi ọsọ omenala kwuru ya na ihe eji agba ọsọ bụ na omenala na ime njọ ịnaghị afa gị Chineye kanakwa ya 09097711009 or 09023111009. Ị na-ekwu gịnị? Gaa n'iru ewu ike na ọrịa adamamchi ihe na-ekwu ya ewutere gị ịkpọ oge ụfọdụ ege na Igbo okwu gị maka na-ewe ka okwu anyị na-esi egbutu oge okwu mmadụ na ibe ya na okwu anyị na-ekwu na-egbutu oge tupu eme ya gị wa ịkpọkwa jiri nwayọọ pụọ n'ebe a si n'ekwentị kpọọ m afa gị ekene gị isi n'afa gị bụ gịnị nwanne ọzọ ka ezi ka esi zaba timaya ngwa gwa ma ịzụ afọ ọdịnala gị Chukwuka dịrị ọ ga-adịrị gị n'ama ndị Elisha akpọ m na abọ ndị ụdị abọ nke bụ eziokwu nsogbu ọya ka anyị na-ekwu ha dị daalụ nwanne ihe ụfọdụ ndị be anyị ji enwekarị nsogbu bụ na ndị okenye na-emegbu ya ụfọdụ anaghị mmụọ ngwa ka ndị ọzọ wee tie ọnụ nwanne m daalụ ụfọdụ ebe ekwesịrị ime ya ndị na-eme ya na-anọzi mana ka wee ndị nọ ụfọdụ maka na ejigoro ihe ndị ọgbara ụfụ tiezie aha egwu na ụfọdụ chọọ ikpe omenala echidegodo ma nri akpụ n'aka sị na ọ bụ omenala ụfọdụ a na-ewe iwe ka ị mere ana m anụ ihe na-ekwu gwa m afa gị na-ebe iche akpọ ọnọdụ ugo ka ị mere ọ dị mma nwanne ọ bụrụ ikwụsị okwu ike ọ ga-adịara anyị ma ngwa gaa n'iru ana m ekene gị omenka ome ọkachie afa m efu na ọ ga-adịrị gị na mma ome ọkacha ezigbo mmadụ ya gaziere gị esi na ihe anyị na-ekwu bụ eziokwu wee sị ka Chineke gọzie anyị Chineke gọzikwa gị ndị na-ekiri m na Kpakpando African TV na YouTube ana m ekenekwa unu niile si mba dị iche iche wee na-ekiri na ndị na-ekiri na Kpakpando TV na Facebook ana m ekene unu niile gaa n'iru afa gị
Mm. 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 Daalụ daalụ nwanne daalụ dodiri gị. Afa m bụ Chizi Ani. Ije na Facebook izitere m ozi, mana n'oge na-abịa a ga-enye WhatsApp akara WhatsApp IG maka ndị chọgasịrị ịkwado ọnọkọ na ndị chọrọ ịgbasa ozi ha, a ga-enye ya. Mana nke ike bụ eziokwu bụ na ihe na ha ahazi ndị ka fọrọ na ha eme, mana ndọrọ ndọrọ ndị igwe ụfọdụ na-emezi, ụfọdụ amaghị ọrụ. Ọ bụrụ na ndị igwe a sị je hazie ọdịnala bụ ndị kwere na omenala na-abụghị ndị igwe, ọ dịzikwa ka ewe ndị akwụghị ka ha na-emebikwa ọdịnala, dịka ụfọdụ ndị dibịa kazikwa emebi ọdịnala. Ụfọdụ ndị dibịa na-eje azụrụ ụmụ ihe ndị mmụọ ndị India na nke ndị China na nke nke ọzọ, hapụcha imebe nchọpụta ka ndị nna nna ha si chọpụta wee were nke be anyị wee lụọ ụlọ niile, bụkwa ndị zie dịsị ka akwụnyere ha. Oge ụfọdụ unu mana a na-asị na alụgba afọ, ụfọdụ kasịkwazị na alụgba kwuo izu, ọ bụla omenala ewe, maka na ụfọdụ jizi zụọ ndị mmadụ na-akwụ nkwụ ọcha ka ha jiziri mmanya ololo nke ndị bekee wee na-aga ọfọ, aga ọjị, eme ihe ndị emegide ihe olu echi kasị gị na ọ bụ omenala. Ka m gwazie gị ihe mere bụ na nwe ngwa dịzi ndị be anyị ije mee nchọpụta ọrụ, were ihe dị na be anyị wee yọbachi anyị ihe niile, ma mkpụrụ ma agụgụ ma agbụgba eji eme mmụọ ihe niile udu ọkwụnụ ka Ozemena Nwansu mgbe ji kụzie ihe niile anyị ji eme mmụọ. Ndị abịago were ya were chibaha ya na nke ha emegide kịsa na-atụbatazi ma ogene atụbatazi. Ndị China abịa were ogene lụbaziela anyị. Ndị China ewegasịrị ma agbụgba, oge ha kụrụ agbụgba kịta ụfọdụ ewegasịrị, mana ewe ihe ga-akwụnye na be anyị fụ na agbụgba efere ndị gboo ji agọ mmụọ ewe ofe eji agọ mmụọ, ewegasị ụmụ ihe eji agọ mmụọ. Dibịa ụmụ one na one na-eme nchọpụta ma wee were ya mee ihe a na-eme bụ eje were nke ndị China mere. Afa gị ndị na-ebe iche Solid FM, ịgwana m afa gị na-ebe iche akpọ ilu ka ndị ka ị mere. Ana m ajụ maka anụ isi ọfịa ekwe ma ebe ọ dị ijegokwa ọ jọrọ ngwa jụọ maka na oge adịghịzi. Ihe ọma karịrị akarị, ọ bụghị alụsị ka ha kpere. Biko ndị be anyị ekpeghị alụsị. Ewe ndị ịma na ya chọrọ ka anyị banye ebe a, maka na ewe ndị na-ewe ihe mgbe ka anyị ghara ịba ebe a. Ewe ndị na-atụ nke ha ele, ị na-afịa ya n'afịa, ka anyị ghara ịba ebe a. Ewe ndị abịara abịa, ewe ka ha si eme nke ha, mana ndị be anyị efere alụsị. Ha were anọ ma ọ bụ ebe dị nsọ alụ na-akwụsị. Ibu alụ bịa ebe a sị gị na ebe a ka alụ ma ọ bụ ihe a ga-eme gị ga-akwụsị, alụ kwụsị. Chi kere ha ka ha na-efe, mana ewegasị ebe edebere dịgasị nsọ dị iche iche mana ezinụlọ wegara ya. Ọkwụnụ na-akpọ ya ọta ọbụna alụsịnụ. Ngwanụ be maka oge adịrị ewe n'iwe kwuo ya bee ya nke nwanne m.
ngwa ka ngwa maka na oge adịghị biko chere ndị ọcha ha ofere n'enu wee mebe ihe a niile ịgụrụ ka ndị ọcha ji bido ịgụrụ ka ụka ji bido ịgụrụ mmadụ ole na ole egburu maka ndị ụka ihe gbasara ụka gburu ndị chọrọ ịchọpụta ka esi mgbọrọgwụ na mkpa akwụkwọ egburu si na a na-awachi ha dee anya ihe ọ jụrụ ajụjụ si ka ị bụ ihe ndị be anyị ndị nna nna anyị mepụtara ndị nna anyị mepụtara na a na-akpụ ụzụ ndị nna nna anyị mepụtara nri ahụ ị na-eri ruo taa ruo echi ọhawa chọpụtara ya ndị nna nna anyị chọpụtara abụka ka esi adụ ndị nna nna anyị na-eji mgbọrọgwụ wee na-eji ime wee dute ndụ aka dị ogologo ndụ mmadụ onye na-adịzi ndụ ka ndị be anyị si dị ndụ n'oge gboo ruo taa ị na-ekwu maka ndị ọcha chere ihe m na-achọ ịjụ gị chere mana oge a sị na ebidoro ihe a n'oge anyị na-ekwu ị na-ekwu na nna gị ha bụ ndị alụ nọọsụ alụ ka ha mere si na enweghị ha chọpụtara na ihe niile ha na-eme ebe chefere efere wee chọpụta ihe niile ha chọpụtara ewe ndị ọcha na owere oge ha na-agba ọtọ ha ya bịa ụwa ị mara oge adịrọzi onye anyị na-aga iwe m na WhatsApp na maka ịkwado ihe anyị na-eme na-ewe nkwụ mmụọ ma ọ bụ n'ịbụ ewe nke ị chọpụtara ịchọ ka ụwa 0705 710 7230 ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị ma biko ịchọọ ife ihe niile ahụ ị na-efe jee jụọ ese jee gụọ ka ha si bido ndị ọcha ịchọgodo ibido